Okay, this is Ezugo reporting live from Ngor-Okpala. This is Zion City coming up nicely. Ohongongo Maz. Yotago. Okay. Baby touch me. Zion City is coming up nicely. If I video from both sides. Video from both sides. Like I told you people the last time we visited this site, Agwalangona Newelu over. I can't even count. The kind of stories building. I'm alone from Eba. In both sides. With the double lane, barrier. 1, 2. You got 3. This one 4. This one 5. I wait for you. This one 5. This one there 6. Mancone Canno. Then this one. Seven, right? You see, from both sides, go from left, from left, from right. For where there? Hongongo Maz. Hongongo Maz. I for Massacre me here. Hongongo Maz. Go for you. I have go Massacre and Weber. I'll go from both sides though. From both sides. From both sides. I'm going to get your boy. Abu Bugu size. Now going on I on your lure. Now get your boy and Abu Bugu size. Oh, yeah, Luna, J. Shallow boy, yeah, Abu Bugu size. Ga cho. Ga cho. Ga ije cholo. Ga ije cholo fu flat na. Ga ije cholo fu flat na mpo. E odana 490,000. So in a hospital. Hospital on do n'ime ebe ya wo standard. University on do n'ime ebe ya wo standard. Any secondary school do n'ime ebe ya wo standard. If all na alu n'ime ebe ya wo standard. For young girl parapet ka na akwe. E wadago. Ka parapet na nka na akwe now. E follow. This one akosha na parapet. Look. This is what we mean when we say a city in a city. This is exactly what we mean when we say Zion is building a city in Ngor-Okpala or Hile. You other go.
This is exactly what we mean when we say there is a city coming up in Ngor-Okpala. Parapet, this one. For there. And all the Gebitana casement here. For there. Apyashigo parapet, yeah, apyashigo. The other go. Maneuver different engineers and all weba. The other go. Empowerment here and all round. From material nina na ebueba. Money in people's pocket. Apyashkwana parapet inka. The other go. From materials to everything to labor. Everything in people's pocket. Nenga. Anka abuga abu safe. The other go. Nka abuga abu. If you nka. Ka abuga abu. Finished. You must see for nada. A husha spray. A husha spray. A hegu mazaka na egu eba. Nenga. A husha spray. Different engineers. They go all both sides. Nka ya gada this side though. The other go. If we are both sides though. If we are nka. A hongongo mas. Oye chain one. The other. Oye chain one. Nka upload you. Nka upload you. Olo na ganiru no goja. Last time majority of this building on a foundation, and that's like 1 month plus ago. So from that 1 month plus ago, you can see the level of all Gagoleba. You can see the level of all Naga here. Your man or Belego can area before about billions and billions in Haneli now back into the pocket of our people. The other go. Ohile. Nido kagwa trailer. Road ole bugoleba. Trailer cement ole bugoleba. How many trips of sand and shipping abagoleba. Different materials, my pipes. Ele golu here. Egoli na wona akpu munna e ko na aba. The other go. Egoli na akpu munna e ko na aba. Neye. When Zion say they are building a city in Ngor-Okpala, they are not joking about it, my friend. Nka 3 floor. Nka 3 floor kona abago. One agago, 2 agago. The 3rd floor kai bakery now. Different projects. Haba amotoga materials. Left, right, and center. There you feel cow side this way now, Bagota. Cow the other side. I have a blue. Biana Demad. Oh, Isolunande. Equensu Eju Palungolo. Well, I talk out was Asia. The other go. This is even an opportunity. Wait for another foundation here. This is another foundation now. Here. Another foundation. Now, for here, let me cross over to this side. The other go. Another foundation now. There is no space. All on Ghana both sides. Almost on one side, they can naga since over 10 minutes. The other go since over 10 minutes. You can naga nime fuebe. Just one side. Then ga for ya. Now this one for ya. For ya. Eh? For ya. Eh? One whole the facility actually. Iti ni meba, IoT ni meba. Well, the facility, can the facility they have? No, this one is more like a chapel. This one
It's more like a chapel. Then the kwana mgbago ebe ni aka na-ekposakwu shippings wee na-agbago ọkwa ifuru ya aka na-ekposa shippings wee na-agbago but ka m gawa n'ebe build mgbagotara n'ala ịghọtago na-eso material na-eso material ha achọ ya achọ na nke a wive a na-akpọ ego mata ya sị fụchakwa nke a obi ya bọs tụọ ịghọtago na nke a fụrụ nke niile agakwa ịfụrụ nke a ka ọkwa fresh foundation na-agbagotakwa ịfụrụ ya ka fresh foundation ịfụ this one anọ na this side kịta na side nke nsi wee pụta mbụ ebe ịfụrụ ya so na side nke nna ebe ịghọtago nke ahụ na second floor ka ọlụ nọ na ịghọtago second floor ka ọlụ nọ na this one nke ahụ hostel na this one ịghọtago fụrụ ya na-agwa m na alụcha ama university anyị alụ ebe a ụmụ akwụkwọ gbadata ebe a nọọ ndị Ngor-Okpala gbadatazie ma ndị ya ada alụ lọji ụmụ akwụkwọ jee na-enegoro ka side Unizik si wee dụ n'Ọka jee na-enegoro ka ebe Ebonyi State University si wee dụ jee na-enegoro ka ị mara ife mmepelu Anambra State University uri and Egbariam without that university o nwere ife ndị mmadụ ya aba ebe ahụ eji eme apart from lecturer 101 ha ya ha bata ụlọ Christmas anakpu ebe ha na oye anọ na the other side now na side nke nsi wee pụta mbụ ebe anọ na the other side now so for ya you see Ọhọsha spray Ọhọsha spray ka na-eme ebe a egwu ụmụazị ka na-egwu here for ya I am trying as much as possible to cover this video within 15 minutes. Maka na Facebook mụtara ọzọ ịfụrụ ya ọha egwu ụmụazị ka a na-egwu ya ịfụrụ ya na side nke nsi wee gbakọta mgbe ifuru ụlọ elu nke ahụ arụchagoro arụcha ka iwe ma na ọha egwu ụmụazị awọdụkwa na anọda injinia ebe a bụ vacant ịghọtago ọha ọnụ efu ka a na-ekwu ahụ n'iso na ndị na-fight progress dị na Ngor-Okpala ama ọnụ ife iyi again for ya I want to cover this thing within the space of 15 minutes. No, look at it, but I think no work. So, no zeba zoom wonder. You have a bolu. Okay, Mr. Man. You see? So, you see? This idea. All na aga n'ilu na Ogoja. For ya?
This one now go. For ya. Na-ekwu onwe m oge ụmụ akwụkwọ gbadatara ebe a emepesighị ebe niile ndị mmadụ agbadatara with other amenities anyị ebudata ebe a ịghọtago if so many people ya dị comfortable isi Ngor-Okpala eje Aba si Ngor-Okpala na-eje Owerri si Ngor-Okpala na-eje Port Harcourt. That is the idea eji wee rue na center ọnya ka onye nwe onye Ngor-Okpala ya nọkọta na-agba ife ọma mgba. You see, I can't even count. I can't count. But when you only see now, I'll try to count for you. Yes. See. So this is ebe okwụsịrị. Ebe ni ka ọ kwụsịrị. Ịnọzi etu isi etu atọ nọ n'anya imezi anya ịghọtago efu ya efu ya. Okay, na-aga nkuru ume